Hi guys, this is NWAEZE and NNAMANI special. Here now, go and stream. Nuwalonu mu malumnu. ONYEOMA TOCHUKWU na NWAEZE abatago. Egwu. Big man waka na money. Big man waka na money. Ijo galanya o ijego. And the one the global be hili mo bia. Celebrity businessman bia no mekene yo. Ezo yigozie neji o. Oyim. Ego kana chukwu ONYEOMA mekene unu NWAEZE ONYEOMA nekwa. Okwa ka anyị na-ekwu ije ụwa n'ọdị ọnụ a. Okwu ụwa n'osiri ike ije nụọ n'ọdị ọnụ a. Okwu ọgaranya ka na-ekwu owu ije. Ọgaranya dị m oyi n'ego. Ọgaranya dị m oyi n'olu n'ego. NWAEZE global bịa hili m big man waka na money. Ọgaranya dị m oyi n'ego. Oka NWAEZE anu nyulo nyusa Signboard ndị akegbugu jahiri moniju wa Ụzọ Chukwu walu ndị akegbe n'Enugu unu mekene yo n'Egwuọma Kenelu mwego kana Chukwu onye Ọkija chala ogidi mekene yo Ego kana Chukwu gozie neji unu mekene yo Ese maluche onye Ọkija bịa o mekene yo Okwu ụwa n'osiri ike ije n'ụka n'eja o ije ọgaranya bụ ije ego ọgaranya dị m oyi n'okwu ego big man waka na money o akụkọ ọgaranya ka mma akọ n'elu ụwa onye bụla Okechukwu n'elu ụwa o nwere ibe ọ na-ekele obodo o nwere ibe ọ na-emele obodo ewu ije genu m ntị ka nkọlụ na akụkọ ewo ije ọgaranya okwu ọgaranya bụ okwu ego koko owu ije gịnụ ọgaranya mekọ biznes ọchala anya ọgaranya nya na ego dị na mma egwu m jela kegbu ugwu egwu m jelu nkenu enyi ya Ọgaranya dị m oyi n'ego ihe amazi na ọgaranya anala eme oyi n'ego